agwala m di m na m abanyezie Ibonyi na m emekatali ebele o wele okpu na be enyi o wee sị m na nke a ama mme ofu nwaanyị asị m na ihe a bụ 8 years ya na anụ di ịghọtago. So since afọ ya na anụ di na ihe di na-epiogili adọsịrọ mma o piogolili Suza ọ sị m nne na ihe atụgo bụ ime na ese mana ụmụ na-atọ ka ya ji maka gịnị mpiogoli di na-epiogoli o wee sị m 8 years ọya na-esi ka di ebunyegolie 6 times ka di ebunyegolie ọya ịghọta kịta andị na ọkwa obunye na ya ga-etiritigide weli isi na-eje ije. Ọ sị m nne na nke wutekesili enu bụ na ya dị ime di wee bunye ọya afọ ime anwa abụọ na ya nwụsigo ya wee gwọbịa agwasị agwa ndị be ha wee kụọ ikpe wee kpebe kpegide kpesie ọyọba biko yọgide yọsịa na nke kasị njọ bụ na ịgwara anya na ibutego ọya na ọma nkwekọ n'uju n'ọgwụ gbapụjila aka jebe n'ọgwụ tritibe onwe separately yanwa na-etrite onwe nke yanwa separately ọ bụghị ọtago n'ihe a ka ọ ga na-eme na ọ ga na-agọ na igu ama nkwekọ eko ọkwalụ na ọnyanwa bunyeli dị ọya mana mgbe afọ nwa ya afọ pụrụ ya kpelu ndị befe ebe ekpesi enye asị na ya ma nnụzọ ntịlụ di eju n'ọgwụ ọ bụghị ọtago ewee ju n'ọgwụ wee nenesi ọ bụ na ọ na-etriti onwe ya nwa na-etritikwa onwe ya dọkịta nyeli aka ha wee tritisie o promise che na ya ma nkwụghalizi again. Ọ sị m nne ya na ya na-abụ bikwelu nka na-abụ di ebidokwa meghalịbakwa. Ọ sị m nne ya mụsịa nwa nke ọzọ wee tọkwala ime ọzọ di ebutekwe dise na ọya bunyekwu ya na-agala isi aga ya wee gwọsie onwe ya wee sị na ya amanyezie Ibonyi no more Ibonyi unless ma ọ ga-eji okpu na be enyi na ọ bụ na unu nene etu di esi ebute ọya na unu ga-ama na ọ bụrụ nwoke na-alaiki iji okpu na be enyi wee si Ibonyi ọ bụghị ịghọtago na ọ da alaiki ya mana ọnyanwa bụ iwu ya tiri isaida okpu na be enyi or no more Ibonyi na marriage ya. Ọ sị m ihe a na-ese ezigbo okwu ndị be ha wee sị ya na ọ bụ na di eju ya na taba apịghọta na ihe a na-ese ezigbo okwu ndị be die wee na-asị na ya wee wụrụ right na o nwere ihe ya emegide ka ajụ na ya manyezi die Ibonyi na ebe die si na agwọsị gị na highest na ọ ga-eme bụ esi je mee test. Ọ sị m nne ọkwanye ahụ ekpegidekwa wee jee n'ụlọ ụka wee jekpelu onye isi ụkọchukwu wee sọpọtụ kwuo si na o nwere ife megide enu ka ya si na ya manyezi di Ibonyi na ndị chọrọ igbu ya na ya chọọ ka ya hapụ that marriage with ụmụ atọ ka ya jebela onwe ya wee nata wee gwa ha ka onye isi ụkọchukwu kwụsịrị na ekwesịrị ịdị na-ayị di Ibonyi regardless na ọ na-ebunye ọya ya wee sị na ya anụsigo ka anaba agbakọkwa ahụ na-asị ya na ọ dọrọ enough na o kwesịrị ịhapụ di na o kwesịrị ime nke a. Ọ sị na ihe a na-agwa anyị ha na ihe decide chago ịghọtago ndị be die na-asị na ọ dọrọ mma ndị be nna ya na-asị anya na taba ma ọma nnọzi ya wesị ka amala ife ndị mmadụ lụ na ife achọrọ ịma bụ nwanne ma ọ bụ na ịnweta onwe gị n'ụdị ọnọdụ ya nọ ihe a ọ na ịma hapụ di gị ka ị ga-anọ na-anụ di ka ịtụnye isi gị. Ọ sị m nne na mfụ ihe ya ji wee bụrụ nwaanyị mmeli ebele na o nwere ụdị ọya nya ya bene ya na-anụ di na ọ bụrụkwa na ya na-asị die nye eko na ịkpa na ọnya wele okpu na be enyi wele eko na ọnya wele okpu na be enyi wele eko nwoke eju na ya ma nji okpu na be enyi nwaanyị na ya ga na-eke ịkpa ụmụ ihe a niile ju na street o jebukosi ọya ọbata bụ inye na ya chọrọzi na ya chọrọ ịma ma ihe ya mere ọdụ njọ ka ọdụ mma. That is number 1. Number 2 na ya chọrọ ịhapụ this marriage ọ na ọ dụrụ oke iji wee hapụ marriage ya ka ọ dị oke iji wee hapụ marriage ya. Ike gwụrụ agbara m ife m ga-ekwu because ịma na ihe a na-akpọ marriage ọ na-adọ mma isi mmadụ hapụ marriage ya ọ na-adọ mma mmadụ iji aka ya decide ya ịghọta na ya anụsigo. Mana ihe na-achọ ikwu bụ nwaanyị ọbụla kwesịrị ịma ebe ọ ga-abụ oluo ọsị mba
ihe anwa gara n'etiti ralụ ndụ gị na nke a. Always choose your life. Always choose your life. I'm telling you, that is ihe the only thing nwere ike ikwu ebe a. Onwere ọzọ onye bụ nwatakịrị. Onwere ọzọ onye bụ nwatakịrị n'ime fanab. Ịghọta na onye ọbụla were ili ego ezi ọnụ. Ife ọbụla ga-anapụ m ndụ m abịakwana m nso. Yes, that is it. Atụọla ọmalụ ọmalụ, atụọla ofeke ofenye isi n'ọfịa. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ọnya nọlụ n'ụba die si na-ebunye ọya ka ọ na-agwọ. Ka ọnya hapụ mara ejie maka ndụ ya. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.